Okaburugi, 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 Okaburugi. Onye ara muchi obi ya. Ị chọrọ iri ofe Owere. Onye na-eji ogo na-eri n'ofe Owere. Mba. Ị chọrọ iri ofe Owere. Ị chọrọ anụ, ị chọrọ azụ. Ị chọrọ ịta mangala. Ya, ọwụ onye ahụ eri mma na-abịa ihe a. Bịa eri mma. Gịnị mere iji acha akasị anya? Cham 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 ka ọgba nje. Okwuka. Biko hụrụ aka ebe n'ụzọ ebe ahụ. Mba o, ahụghị m ya. Mana nke ị na-achọ ọ dịkwa mma? Ọ dị mma. Biko lere m azụ ndị a. Ma o ruru 3,000. Chimo isi 3,000. Ọwa azụ 3,000. Ka ije si otu ite ofe. Akwa chere m. Biko ebukwala ya o. Ndị ọbịam. Okaburugi, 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 Okaburugi. Anụmanụzi. Akebe nnọọ galazi malụ. Alụgazi. Nwanyị ọma m biko si anụ. Anụmanụzi. Erimma, biko agbawala m obi. Amala ala biko akebe. Biko si anụ bughachi akpa gị azụ. Amala bụ nne m anụmanụ. Gị ha ama ma nwa Erimma. Erimma bụ nwata nke m fụlụ n'anya. Erimma bụ nwata nke m fụlụ n'anya. Erimmado, Erimmado, bịga hala m. Erimmado, Erimmado, bịga hala m. Erimma, bịga hala m. Erimma, Erimma, bịga hala m. Erimmado, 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 bịga hala m. Hi, Erimma. Oh, Erimma. Hi, Erim, Erim. Oh. Itiko, ịma na ebere m na-emere akụ ebe. Erimma mechara riwa ya obi. Erimma mechara hapụ ya laa. Chai, ifuzi akụ ebe. Chai, ọ dịzi ka alịka. Chai, ọ dịzi ka alịka. Ezigbo ebere m na-emere ya. Chai, oh. Ebe! Hey! Ebe! Ala ekpe mụ m. Ya o mechara ha akụ ebe. Hai! Ebe! Otu a ka nke gị ga-esi ahapụ gị. Ọlaedo ga-emecha hapụ gị laa. Ala ekpe kụgburu gị na-akụ ebe. Bịa itiko, itiko. Akpasukwala m iwe ugbu a. Nwunye m anwụ ike ahapụ m ala. Nwunye m fụrụ m n'anya. Nwunye m fụrụ m n'anya. Tọtọrị m fụrụ m n'anya. Ichewe oge ọ ga-ahapụ m. Ịkụọla aka na igbogburu aja. Ngwa lee n'Okwuka. Lekwa n'Okwuka. Ịkwala n'Okwuka. Okwuka
pụọ bụrụ ya bụsara di gị ama m na ọ ga-adị ya mma n'arụ chọrọ ka nwanụ m n'afọ nwụọ ama m na nwa ibu n'afọ echi ị ga-amụ ya di gị ga-erekwa ewu tupu ọ gbapụta gị n'ụlọ ọgwụ mana ị hụrụ nwa m bụ n'afọ di m ga-egbu awụ gbara abụba 3 di m ga-eji ezigbo anyịnya wee kpọga m n'ụlọ ọgwụ ndị nze na ọzọ ndị ụmụ na ụmụada ga-abịa kpọlata m n'ụlọ ọgwụ maka na mụwa bụ Okwuka amụọna biko alawa Okaburugi, Okwuka, Okaburugi, Okwuka, Okaburugi, Okwuka, Okaburugi, Okwuka, Okaburugi, Okwuka, Okaburugi, Okwuka, Okaburugi, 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 Mpako, Okaburugi, Okaburugi, Nganga, Okaburugi, Okwuka, Okaburugi, Okwuka, Okaburugi, Okwuka, Okaburugi, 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 Okwuka, onye jikwara dị m sị m tụọ onye jikwara na sị m tụọ ọfụ ahụfụ ewo unu egbegbu unu bigboro m nwa dọkwa dị ụkwụ dọsa na ụgwa dọsa onye dịrị na m sị m tụọ Onye bụ di ya? nne m ọgụ aka ọmụ ọ dị ka ọ dị m biko m Elekwana ego eji ahụ nwaanyị nwa? ewo emetụkwala m ọzọ echefuru m echefu egwuregị ma echefukwara m echefu Ngwa ugbu gbọsọ gachike. nna ọgọ kono ọ dị nwune nwaanyị ya nwụda dị nke ọzọ m bi aka onye jikwara dị nso ntụ ekwasị ọgọ gawanụ Okwuka bongo ayama owe ndị bịa ime na-eme n'Okwuka bịanụ ka anyị gaa lee na nwa ọ ga-amụ ka anyị ganụ akụ ebe ibi nọ n'ime na-eme Okwuka Ọnụrụ m ya. ka anyị gaa lere ka anyị gaa hụ Okwuka Ka anyị gaa lee ụdị ihe Okwuka ga-amụ ihe. Ka anyị gaa biko. Ka anyị gaa lere Okwuka. Ka anyị gaa lere Okwuka. Ka anyị gaa nụ biko. Ka anyị gaa lere Okwuka. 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 Ka anyị gaa nụ biko. Ka anyị gaa lere Okwuka. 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 Ka anyị gaa nụ biko. Ka anyị gaa lere Okwuka. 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 egwu niile dị ime n'ala awụ ego atụmanya Nnenna biko eji m Chineke ayọrọ ka ile m anya n'ihu ị ga-ahụ na ọ gbajuru dọrọ enweghị m ikwu ma ibe m ga-agbakwuo ọ hụrụ isi mapụrụ ego mbịa n'ike zụrụ m ya na ego ha ọgwụgwa mkpi afọ aja ala nwamkpi gere ya nrụ ka ọ gbara abụba
asị ya rịama mara ya gbakwute nna ya makwana ụmụ anụmanụ etu ka osisi na-agakwa ya biko nwaanyị m ọ dị ime ọmụmụ ime mere nwaanyị m biko zụrụ ego a nyeme ego ma ga eleta nwaanyị m ana m azọkọ ewu m na-azụ nne ewu ga-amụjire m ụlọ mụjire m ebe niile bịa nwune weta ọbụkpụ ihe egwu na were ọbụkpụ ihe egwu na weta ọbụkpụ ihe egwu otu ihe ahụ ma nne egwu ma oke egwu otu ihe ahụ oke egwu na ya ije gị were ya gbaa egwu ndị ọzọ ha kwụọ ụgwọ otu ihe ahụ abịakwuliko egwu ma ọ na-amị azụ gị azụrụ ọ maka esi na nwaanyị gị ime na-eme nwaanyị gị owu ekwasa ụgwọ ya ụgwọ ha ga-enye gị Chukwu ala anyị gozie gị afọrọgide ewu iri m na mahụ onye nwaanyị gị ha dịka onye nọ n'ala na nwa onye nwaanyị mbụ nwaanyị nwụ n'Okwuka mba ana m azụ ego ebe isi bịa Okwuka kwugburu onwe ya ana m azụ biko une gbaghara nụ asọghị mgbọgba aga ọgwa biko lekwasị mmanụ nwe nwaanyị nwoke ibe gị dịka nwoke ibe gị biko nye m ego ahụ elekwala nwaanyị ma anya na-eme ego biko ọkwa maka gị o biko eji m chi ala anyị ọkwa maka gị o kana ya wụrụ edeka Okwuka agakwa m azụ ya mgbe ya kana mkpi a ga-elekwa ọ dịka ka ihe bụ ọrịa gwanụ di Okwuka na Okwuka mụọla ọ sị ya gbutere ya egbuori ya ewu 3 gbara abụba ewu 3 gbara abụba ngwanụ ka anyị ga-eketa ewu 3 gbara abụba Akwa ya aga ya na itiko igburu ewu 3 gbara abụba ịsịkwara ka gị kpọọ m ka m bịa keta okeke m itiko dịmkpa nwoke ha ka ya dịka na-ete furu uche so ihu na na-eme gị gị n'uyo na-agbachi tupu ebe iji iri nri ụwa kọmara ya aka ihure ga-emene m igwe ewu 3 ọ dịka mbe mere ya kwọta dị ndụ ma ụmụaka ịka ụnụ gafeja ndị ewu ụnụ nwunye gị si na gị gburu ewu 3 mara abụba na ịbịa kere oke anyị ya mụrụ n'nwa ka ị bịa rie n'ụsa anụ onye ọma mere ilekwa onwe nwetelekwa dịche gbaka ọgwụ na-egbebiri ala ọgbaga furu ngwe nke ọtụsasacha a sị m ala ọgbaga ya tụjasa gị atakwana gịlekwa otu ịdị ka akpụrụ kekpu ịtụ akpụrụ kekpu ka ụgbakala tagushon ọgbụrụ ewu ezuo na ewu nwunye oke enyi m ma dọja gị lekwe na ihe kekwana gị akpụkwa na ihe kekwana itiko ihe na-achọ ikwu ugbu a wụ na enweghị ewu 3 gbara abụba igburu gaa jụọ na Okwuka ọwọma ha otu ụlọ dị tupu ya ga ịmụ nwa egwu ụka efere afọ gakwa ya nwa ka m mere o wee kele na-ajụ ma m tụsara m oke afọrọ ma fasara m oke afọrọ ụnụ abịa n'obe eji ụmụ egburu eri mkpere ihu na-eme ihu uri niile ọ ga-awụchikọ onye onye mere ihe karịkachọ bịa na ụwa ọtụtụ ịkọrọ onye ọmaghị bụ oshi ị gaji ma amụgwọ ụka
Ayabela, ngwa topi. Di ya si na izie ya na ọ ma hapụ ụlọ dị na enweghị ewu ọbụla dị n'ụlọ ewu atọ ọbụla dị n'ụlọ mara abụba a na-eweta eji agbapụta ya. Gee ntị, ọ sị naanị ewu fọrọ ọnụ n'ụlọ gị ọ ya ka o wele gaa ree n'ime ahịa ọ chọgara ego ọ ga-eji emezi ya ka eje kpọpụta gị n'ụlọ ọgwụ. Ekwu Chere. Ekwu Chere. ewu mara abụba atọ. Biko unu ruo gwanụ di ya si ihe m nyere ya naanị izu abụọ ya wetara m ego m. Akara m ikuru nwa mana ọ maka na ọnwa mụrụ ọhụrụ ọhe m ji hapụ je nwa. Gwanụ di ya naanị izu abụọ. Naanị izu abụọ. Okaburu